Don't open business for your wife or your girlfriend. She waste your money. You know understand? Don't open business for your girlfriend or your wife. She waste your money. Because suppose I start say the waiting normal men they do now. Maybe as they also they know they like me their women they idle. They also okay. This money wait time my man tidy business for my wife so that as I they also for you. If money is they come from the business, you should go use that till they support me too. But most of the time this thing is not working, and most of the time you just they waste your money for a person who be still not get any business idea. You get your 500,000 or your 1 million or your 2 million. You wait that say to your woman, make not be say she not get what she they do. And then really, these women are wasting the money. Emundo mada gente kele mono. Asingo eji azere. Onu mana mmadụ na mmadụ ndị na-emekọ ihe ọyị na ọyị na-emekọ ihe enwesị ojoji ọ ga-abụ ruo gị chọọ ka zapụ na ọ bụrụ nwe enyi nwaanyị ịbụ nwoke nwe enyi nwaanyị and onye ahụ bụ enyi gị nwaanyị ịchọrọ ịnụ ya anọ and ịchọrọ ibido onye ahụ enwesị ojoji ọbụ ruo gị chọọ ka iji onye ahụ aka dịtọ ị nwere ego ime anụ ma wee lụọ nwaanyị ịchọ ka ị push nwunye gị ka o nweta ego nke ya mana the thing bụ na ọ bụrụ na ngụrụ onwe gị chọpụtara na onye ahụ ị na-epushu enye ego ka obere business enwere that business mindset ọ a financial mistake ka ọ bụ ime na kind of investment ebe onye ahụ nọ ọ bụ a financial mistake ịghọtago maka na ọtụtụ ndị mepere nwunye ha business ọ girlfriend ha business in less than 1 year business ahụ akọjụ abụọ na emechie ya ọ bụ ife mwute ka ọ bụ before imepere mmadụ business ọ nwaanyị ọ bụ enyi gị nwaanyị ọ enyi gị nwoke gbaa mbọ fụ na onye ahụ nwere that business mindset and gbaa mbọ fụ na onye ahụ nwere mmụọ ga-abụ ọ bụ na ọ na-agbala ọsọ ọ chọọ wee oge jike emekwa ka ọ na-again ka bụ ndị ha gbala ọsọ agakwa depend on ngị nwakwa ka inyekwa aka again kwa ịghọtago video na ikiri kịta na-akọwara gị before you mee investment ebe mmadụ nọ especially nke ọ bụ nwoke nwere enyi nwaanyị make sure na that girl na-eme investment na ọ nwunye gị make sure na that woman na-eme investment ebe ọ nọ nwere business mindset maka ọ bụrụ all of them nwere business mindset kwa enwe ndị ga-abụ ka emepe na business ka ebe na anọ nkịtị ha gazi ebe ha last mind fa ga-enwe mmụọ ime customer attend fa ga-enwe mmụọ ịchụ ego aha fa ga-enwe mmụọ management ana menọ ihe ọbụla masịrị fa so ngwakọ dịrị enwesịkwa ya bụrụ gị na-emekọ ihe echere mepere business ọsọkwa ya bụrụ gbaa mbọ fụrụ ya nwere business mindset ọ ga-enye aka ịfụ na that business grow for example na iji mbere mmadụ shop 2 million naira ya ga-were 1.something million ga paint the shop make the shop maa mma with the 1.something million wezere ka 500k kwa ngwa ahịa onwere isi na so ya achọ onye ga-abụ inye ya ego ya mara ejie ya wee bido from letter wee grow ọ bụ onye ga-abụ enye nnukwu ego rute na ofiri na ebe na-ebute ego aha ya na-eme ọrụ masịrị ya na ịghọtago so ife na ọchara eme goro onye ọbụla aka daalụnụ.